nwa okeke nke nya. Hey, mba. Nwa okeke nke nya na-alụ ụlọ. You were not informed to. Mba no. Pero osesigo fence. Nya ọnụ ka na-akwadosi. Mba o. Mba kwado m akwado. Hey, mba. You think so you're wise? You are a mumu man. Chere. Biko, o nwere ka ihe asụ eme. You be mumu. O nwere ndị a na-akpọ Presidential Construction Company and Architectural Design. Ọsọ ma bụ ọkacha mma n'ihe gbasara ịlụ ụlọ. Fa na-alụ ụlọ nke ọma. Fa na-alụ ma bridge, na-alụ ma main road. In fact, ihe ọbụla a na-alụ eji cement. In fact, ihe ọbụla a na-alụ ọ Presidential Construction Company nwe ya. Eziokwu m na-agwa gị o. Fa na-alụ, in fact, inyefe ọlụ within small time, fa alụsi gị. And fa na-ebe ego. Ebe nọ wee rụta, fa na-ebe ego. 1. Ha na-alụ ọsịsọ. 2. Ihe ọzọkwa dị na fa bụ na fa na-alụ ụlọ gị ọlụ. Ụdị anyị bụ ndị amoosu nya ndị na-etingasị ife na ndị na-alụ ya ụdị mme na ndị na-emegasị ịmago anyị adịghị eje nso. Ka na-agwa gị anyị adịghị eje ebe a chaa. And ihe ọzọkwa ha nwere ma meshin eji alụ ụlọ. Ngwa ọlụ niile ọbụla gbasara ịlụ ọlụ kọnkịrị na ọlụ ịlụ ụlọ ma imis konkrito ma meshin eji edo blọkụ ma meshin eji atụ plasta fa nwee nya. Chọba Presidential Construction Company ịchọ ịnweta fa na ekwentị kpọọ fa na nọmba dị na skrin gị na ịkpọla afa ịnweta fa ozugbo direct adeje and ha da na ngala ọnụ ha na-esekwa ma ese pasel gị ụnọ ọmagbuo onwe ha lụọ anya ọmakala nke ese so ọkụ aka nwa ịgwa ọnụ daalụ ka ọ dị. You be mumu. You think so you're wise? You are a mumu man. Stop there.